ndị Igbo na-agụ aja egwu ndị Igbo na-akụ ajọ nkwa mmanya ndị Igbo na-ata aja ụtọ ekike ndị Igbo ma na ọ bụ sọ mma oriri ndị Igbo ma na ọ na-atọ ụtọ omenala Igbo na-atọwa m ntị Olisa gọziele n'ụmụ Igbo maka na ejebe banabanụ Igbo bụ Igbo ndị Chukwu fụrụ n'anya Igbo bụ Igbo na anyị Igbo ofu ịma na emere ndụ na-emekwa na na maka na ejebe banabanụ selem ka anyị na-akwado n'omenala Igbo selem ka anyị na-akwado n'omenala Igbo n'Igbo amaka Igbo na-agachi na-eje mba obodo ọbụla ị gara ndị Igbo dị oke mkpa asị na njọla ego ma ndị ugwu jiri Abuja rapụ dị ka ịla Igbo ndị ọma anyị ekene unu anyị abịakwara na mmemme anyị nke unu maara tupu uli anyị abịa ife anyị na-akpụ ya mmemme ji ma ndị eze n'ọdịnala Igbo na ndị nwe Igbo maka Igbo nwere ndị nwe elu ọ bụ ya mere anyị ji webe n'ụbọchị tata dịka anyị si eme mmemme a izu ọbụla ụbọchị tata anyị kpọtara otu onye gbara agba bụ ndị ọnụ na-eru n'okwu n'ala Igbo ka anyị na ya kparịa n'ụbọchị tata ka anyị marakwa ka o si wee bi ndụ ya ka anyị mara ka o si wee bụrụ mmadụ maka na anyị mana ejuru ọnụ etinye azụ n'ofe mana tupu ya na-aga n'elu dịka unu si mara mmemme anyị ya si aga enwe onye mụ na ya na-arụ ọrụ a otego mụ na ya na-arụ ọrụ a nchi abụghị ịta akwụ izizi ọ ka mma na o ji aka wee kọwaa onwe ya ọ na-amarago ife a na-akpọ m bụ Chief Boniface Uchenna Akụnne onye a na-etu nwatali ahụ nke chikwara echi agwa Abuja chiri echichi ihe chiri m bụ gịnị aka Jude nke mbụ na-abụ onyeisi abụọta ọ dị mma ndị Igbo mụrụ nze m ọzọ dịka nwanne m si wee kwuo mmemme anyị nọ n'ime ya ụbọchị nke taa bụ ajụjụ ndị eze maka ahụ dị mkpa ahụ okwu ime ya onye anyị na-ya nọ n'ụbọchị nke taa ọ bụ onye ṅụjuru mmiri ara nne ya afọ ilekwa ya anya otu o si kwado gị ma na ọnwụ onye ndị Igbo ji eje mba aha m bụ Maazị Chukwu na-enye Ọbasi na mmemme a anyị ga na-emetụta okwu ọnụ ihe gbasara ihe na-eme n'ala Igbo ịkwalite omenala na ọdịnala Igbo n'uju ya ka ụmụaka na-etolite mata na omenala agaghị anwụ na ọdịnala anyị ka ọkwa otu o si wee nọrọ n'egbughị oge unu nwere ike ka na-ajụzi kedụkwana onye anyị na ya nọ ihe agbara ọkụ o yiri okpu mmemme ma ntutu isi na-acha pịapịa ọ bụ onye tozuru etozu ọ bụ Chief Peter SI Adịbara JP maka ọ gago ebe ahụ m na-achọ ịga ugbu a ihe a na-etukwu ya bụ ọnwa na-etiri ọha nke izizi n'ụlọ Anambra steeti Nnewi onye eze nwanne mmadụ ọ gabara gị anabata m n'ụlọ biko otu omenala anyị dị ndị nọ ugbu a na-ekiri anyị ịma na otu anyị na-esi eri maka ihe ichizuru echi echizuru m tụọ m eziokwu bụ ndụ eziokwu bụ ọnwa na-etiri ọha ọ ya dịrị gị mma ọnwa na-etiri ọha oge eto na mbọ nwatara ya awọ ọnwa ka ibu ya nnọọ eji m n'afọ oju wee nabata nnọọ ọ ga-adịrị nwoke mma dịrị nwaanyị mma ise mmiri ha ata ka azụ wee ghara ịnwụ ise o ji akwụ ga-enye nchi na nchi anaghị arịgo elu akwụ ise o nwere ihe ebu n'obi were bịa ihe ahụ ebu n'obi were bịa bụ ka agbapụ ozi n'ikuku ma o ruo ibe anyị ha ndị nọ nso na ndị nọ ofesi ha wee ghọta ihe ebu n'obi anyị n'ụbọchị tata nnọọ Igbo bụ Igbo na-anụ nwoke o si wee kwuo osizi nọ n'ọnụ wee pụta n'ọnụ ya ka o si wee pụta bụrụ ndị ọcha ọsị na họsụ isi ma ọ bụrụ họsụ biko ọhaneze ndị Igbo biko ebe ọ bụla ị nọ n'akụkụ ụwa niile ihe a bụ mmemme ndị Igbo
anyị na-ajụ na ebe ọbụla nọ n'akụkụ ụwa niile mmemme a kwesịrị ka akwado ya ebe ọbụla ị nọ ka ịkwado mmemme a maka na ọ bụrụ na ụnụ kwado mmemme a anyị na-aga n'ihu ị na-azụ ahịa na ọrụ oyibo ebe ọbụla ị nọ ihe ọbụla ị na-eme ọ bụrụ na ị lere anya fụ na mmemme anyị na-eme na-enwe ike isi na mmemme a wee mee gịnị wepụta ife ahụ ị na-eme ụwa niile afụ ya anyị esi na ebe a gbasaa ya akụkụ ụwa niile afụ ihe a na-eme amakwa na afọ ị na-azụ na nke na-atụnata na o mere gịnị ọ na-aga maka na ụwa fụ ihe ị na-eme ewebe agha aka ya so anyị na-ayọ unu ka unu bịa mee gịnị soro na mmemme anyị a onye ọbụla bụ nwa Igbo soro na mmemme a ka ọ bụrụ nke ọ dị mma anyị ekene unu ọ dị mma ka nke ahụ ka na-agakwa n'ihu onye eze ịma mgbe anyị kpọrọ aha gị anyị kpọrọ obere maka ahụ dị mkpa ahụ ogologo ime ya o nwekwa aha ndị nke anyị chefu maọbụ nke echiri echi maọbụ nke ndị Igbo tochiri ịma gị werezi ọnụ gị gbatọpụ anyị ịma na o nwere onye Igbo ọbụla nwere obodo o siri pụta obodo ahụ o siri pụta itoru ihe eji mmadụ eme kwụba aka gị ọtọ nwee eziokwu n'ime gị ọnya na-ebute ọtụtụ echichi dị iche iche mana o nwere ọnọdụ ga-abịa ịnọ ya n'obodo ekwuo ka enye onye a nkwanyere ugwu dị etu a site n'usoro echichi asị mba si hapụchagodi ya maka ihi n'ụzọ ya nwere ka o siri were gbagọ ọ bụrụ na o nwere ezuru oke na mmadụ mana ọ bụ ihe mere na-ere ga a na-ekwu nya kpatara na chief echiri n'ala nke bụ Abuja ọnwa na-echiri ọha chie n'ụkpọba anyị abụmonye ụmụdiji ọkaome nke dị n'ime ụmụ ọhamadike dị n'ụkpọ n'okpuru ọchịchị Nnewi South Anambra steeti ewepụ ihe ndị aha ndị ọzọ bụzi nke so usoro mmụta nke agụtara n'akwụkwọ nya kpatara nọ na-abịa n'azụ ya etinyere m Chief Dr. PS bụ Peter esi bụ Sunday anyị bụ Chukwu Adịgbara JP bụzi na-esoro wee gbapụ agbapụ wee gbachia nke a bụ n'usoro biko nna Igbo ọbụla ya hapụ were ị ga-esi ebe a ruo ụwa niile ọ gosiri na ọ ma ife ọ na-eme ka Igbo anyị na-echigha azụ anyị adabala asị ma ọ bụ ndị oyibo biko ịkpọ chọgara anyị ụmụ ihe ndị a ịgotago akwa dị iche iche mana ndị Igbo ga-achọ ka anyị mata maka otu anyị si enye anya n'ihe na-apụtago n'ọnụ o gosiri na ịgụrụ akwụkwọ biko Igbo bụ Igbo tupu anyị agbapụ ya ọsọ maka ihe anyị na-eme ihe omenala ajụjụ ahụ ị jụrụ ya ọ gbara ọbụrụ dịka ga-ajụgharịkwa ya ha ọzọ ọjị nwetakwara ọnụ dị ebe ahụ imere anyị omenala ka o kwụsị anyị ike n'ebe anyị donu nwatara ya wọ ọkwanye ọjị ka m nwere ihe ahụ ihe abụọ ji ka m nwere nji wee nabata unu Igbo bụ Igbo mụ na-afụgo ọjị erutego m aka maka na ihe m fụrụ ebe a o gosiri na nna anyị a bụ ezigbo onye Igbo zuru ezu zikwa ihe a na-eme n'ala Igbo ama o ji were ọjị nye nwanne ya maka na a na-ewere ihe nye nwanne mụ na ya bụ Anambra o wee were ọjị nye ka anyị nyekwazi elu nwanne m maka na e nwere nwanne dị na mba nwanne m ọjị ọ dị mma ọjị efere ọjị nke a ndị Igbo unu hụ ya unu ele anya unu ahụ na ahụ ezigbote efere ọjị na onye ma omenala ka azụ ka ọ dị mma ọjị abịago ma enwere ihe ndị Igbo na-akpọ ọjị iru ụlọ mara ebe ochie ụlọ mmanya ka na-ewere nke ọjị iru ụlọ ewerezie nke ya awa nke abụọ ọjị iru ụlọ ndị Anambra m ndị ezinifụta ata ụmụnne m ewedogoro m ọjị nke unu n'ala Igbo enwere ahịa na-anọ na-achị obodo ọbụla dị n'ala Igbo enwere Eke, Orie, Afọ, Nkwọ ntu a ka ọ dị n'akụkụ Igbo ọbụla nya ka Igbo ji agụ ụbọchị ọjị Igbo dị iche na nke anyị na-akpọ ọjị ndị ugwu ọjị ndị ugwu bụ ịgbawe otiwahụ ịbụọ ọjị ndị Igbo nwere ndị ya bụ ịwa
ọ dị nọ nwende ya dị ise nwende ya dị ịtọ ọgba ịtọ sọsọ ndị bụ ụmụnne ga-ata ya ọgba ịnọ ịma nọ ya bụ ahịa na-anọ ụbọchị na-anọ nke pụtara eke orie afọ nkwọ ọgba ise ịma na ya sefere na n'ahụ ahụ na onwe ihe ọjọọ ọbụla ga-akpọ onye ahụ ihu nwafọ Igbo ọbụla na-ege ntị kịta ọjị a anyị kpara ya n'aka n'akụkụ obodo anyị si pụta bụ igbo Igbo anyị si na-enye Chineke ekene anyị si na-ayọ ihe ma ọ dị na mkpa Olisa bi n'igwe ọ ga na-adịrị anyị mma o ndụ nwoke ndụ nwaanyị mmiri ha taka azụ wee ya nwụhụ ngụ onye ji eko nke dị mma ama akwa mana onye na-eko nke ọjọọ nyakpapụ anya ma eje ahịa ka anyị fụ ọkpụ anyị nya fụkwa ọkpụ kpuchie aka n'anya anyị jere ahịa ka anyị zụta uru a ka anyị azụta onye zubere na ọnwa nya na anwụ na onye ha anwụ ahịa ka aka were ya anwụ tonu ndụ nwoke ndụ nwaanyị ihe anyị na-ekwu bụ ihe ya bụ ije ebe nna gị ochie eme gị onwe gị iwe eme na nwaji ala mụrụ na be gị ọnya kpatara na ị na-anya fụ na ndị Igbo bụ ndị njem nye kpatara ndụ akụkụ ụwa ọbụla ebe ijere onye Igbo ya nọ gbapụ ọsọ gbafuo n'obodo ahụ mmadụ ha anọ ya Chineke mere ka anyị bụrụ ndị ije je na-akpata akpata anya anaghị emegbu mmadụ ndị mba bịara na be anya anaghị emegbu ha ndị anyị nọ na be ha chọọ ka ha megbu anyị Chineke ama ekwe ka ngwu ha ji ka ha were kote ihe ọbụla nna ojide onye mmadụ ka o erie ha akọ ya ndụ anyị ya dị ka echi anaghị agwụ agwụ tonu ihe na-eku ihe a n'obodo a ọ bụ nke a kpọrọ nje na-enye ụwa nsogbu akpọrọ coronavirus o jeghị egbu anyị o hegbu nwunye anyị o hegbu ikwu anyị o jeghị egbu ibe anyị o hegbu ndị nọ na Naịjirịa o hegbu ndị nọ n'ofesi ndụ ka m na-agọ n'isi onye ọbụla mmiri nwere ebe mmiri na-agba ọsọ nwee ebe na-oruo ọkụrụ isi doo etu aha ka ya dị ije nwayọọ eje ala isi ije n'isi unu niile etu agoje na-adịrị anyị n'aha ọkpara nwa onye kere anyị a na-akpọ Jesu ka ọjị aha ka a na-awụ ihe a ọgba n'otu ọgba ịbụọ ọgba ịtọ ine anya n'aka nkịta ọ gbara ịnọ nya bụ ahịa na-anọ ụbọchị na-anọ ile anya n'ọjị a nke a bụ oke nke a bụ oke nke a bụ nwunye nke a bụ nwunye ọ gbara oke na-abụ nwunye na-abụ ewee m aka ọjị m ọnwa na-etiri ọha ọnwa na-etiri ọha ọ ya dịrị unu na mma ọnwa na-etiri ọha ọ ga-adịrị na mma ose ọjị dị ebe ahụ otu onye m unu ga-ewerezi ose ọjị mmeghe m ọjị na ose ọ nọ n'ime ebe ahụ mmeghe m ọjị m ose ewere kparị ọnya na-ese otu a ihe mere na bụ ọfọ ose ọjị sorokwo ose ọjị n'aha Jizọs ọnwa na-ediri ọha nwanne mmadụ ọnwa na-ediri ọha ọ na-etiri mụ na gị ịgwara ka ọkụ ese gadụ ka ọ dị ka azụ ọ dị ka ọdịbadaịt ọnya bụ mmiri ndụ azụ mmiri ta ha azụ anwụọ ndị Igbo ebe ọ bụla ụlọ unu soro anyị takwa ọjị ahụ ngoye nọ ebe onye nọ soro ntasara anyị taa na ọjị otu a ka ọ dị ma ndị nọ mba ofesi ị nọ na China ị nọ na Britain ị nọ na America ị nọ na Ọnịcha na Igbo niile bịa ntara ọjị ndị Igbo tupu anyị atọpụga ihe dị na ngịga ụnụ ahụgo na onye abịara abịa enyego anyị ọjị gọọ ọfọ ọjị ndị Igbo na-atụ ilu so ọ bịara nga ma abịagbula m ọ gara ịhụrụ na otu anyị bịa na nke ya mere anyị ọjị anyị lawa na mkpụkpụ aga hapụ anyị maka na ọhịa omenala ka anyị na-eme agakọga kwacha akpịrị maka ma oso ma ọjị anyị tara anyị ga ṅụọ mmiri kwacha olu anyị chigata azụ anyị agbapụ ya ọsọ na-ajụ ya ụmụ ajụjụ ihe gbasara omenala Igbo biko unu agakwala ebe ọbụla a ka nọkwa na ajụjụ ndị eze nke anyị na-ebuteru daalụ anyị na-aga ndị Igbo na-agụ aja egwu ndị Igbo na-akụ ajọ nkwa mmanya ndị Igbo na-ata aja ụtọ ekike ndị Igbo mana ọ bụ sọ mma oriri ndị Igbo mana ọ na-atọ ụtọ omenala Igbo na-atọwa m ntị Olisa gọziere n'ụmụ Igbo maka
na-etebe etebe anaba nụ Igbo bụ Igbo ndị Chukwu fụrụ n'anya o Igbo bụ Igbo na anyị Igbo ofu ịma na emere ndụ na-emekwa na o maka na etebe etebe anaba nụ selem ka anyị na-akwado n'omenala Igbo selem ka anyị na-akwado n'omenala Igbo n'Igbo Sapụrụ iwe na agaghị na-eje mba obodo ọbụla ị gara ndị Igbo dị oke mkpa atị na njọla ego ma ndị ugwu jiri Abuja rapụ dịka ịla ọ dị mma ndị Igbo mụrụ nze m ọzọ anyị echigataghị azụ n'obere ezumike anyị gara aga kpachakwa akpịrị onye ọbịa anyị aṅụkwa mmiri maka onye tara ọjị taa ose ọ ga-awekwa mmiri n'ọnụ anyị echigataghị azụ anyị ka nọkwa anyị na chief ọnwa na-etiri ọha nke Igbo anyị na-aka nọkwa na o nyere anyị ọjị dịka nwa afọ si eme na nwa afọ bụ onye Igbo onye dị gị ọjị ma na ụkwụ erilo gị n'ala ị nọrọ ọjị gaa tụsapụ ahụ nwanne ngoni ana biko anyị ga-ebidokwa ugbu a na-agwa unu si na mmemme a ohere dịkwara gị ịbịa kwado ya ma ị nọ n'obodo anyị ma ị nọ mba ofesi ohere dịrị gị ịkwado mmemme a maka mmemme a bụ mmemme anyị ji na-akwalite omenala Igbo ndị ọzọ na-akwalite omenala nke ha ọ dịkwa mma ka anyị kwalite omenala nke anyị ka ekwere otu ga-esi eme ya na ọ bụ ịbịa anyị na-aga akpa gịnịkwa ka ọ ga-eri gị nwa chịchịrị ego eme gị na obere ego ga-ewere na-akwado anyị ọ ma sponsorship ma advert ntị iweta anyị eme ego nara gị obere ihe ka ụwa niile ma nye ị na-eme wee hụ ọ dị mma anyị ewe na-emetụ mmanụ n'ọnụ maka betasị ya ọ na-ahụ ọ dị mma dịka o si onye eze ọ ga-adị na mma inye gị anya ọjị anyị nọrọ ọdụ ndewo ezi anya ata n'ọjị nke a bụ mmanya ụnụ akpọpekwa ya ka a were na-aga n'ihu ose ọjị wee ụfọdụ Igbo ndị mma na-ebutela okwu ndị a na-aba aka n'ụtụtụ ha bịa aka n'efife ha bịa aka n'abalị ha bịa Igbo na-abụ ọ bụrụ na e bụrụ onye Igbo ibebe ekene m unu anụgo ka nwanne anyị nwoke bụ nna anyị bụ ndị si nwee ihe anyị na-eme n'ala Igbo na o jighọ nke a wee chere m na nwanne m nwoke ọjị ọsọ anyị were nke a wee mịa aga m asị na ọkwa mgbape ọṅụ ka ya aṅụ ya ọ bụ ka ife ya na maka na ị na-anya efu na ọdụkwa nwanne anyị nwoke nụrụrụ mmanya maka nne ya anya ya ma egosi ọ bụ na ọ chọọ mee ka anyị mara mana nne na-eme anya fụ ihe dị na-arụ ya bụ onye be anyị Igbo o nweghị onye ọzọ ga-eme ya na-abụghị onye Igbo onye be anyị ihe mana asụkwa nkwube ya bụ nwanne anyị nwoke ebe ọ bụla ị nọ mee ka anyị na-aga efu ihe abụọ nke anyị abịa ọgịnị ụfọdụ so ibe ya were ngwa ọbịa ama ndị nọ n'ụlọ unu na-enene ihe anyị na-eme ebe a onye ọ na-agụ ọbịa anyị na-elekọta nke anyị n'ụlọ yes ka anyị mekọta na ya ọnụ ogologo ndụ Igbo bụ Igbo n'ahụ isi ike bịa soro anyị ṅụrụ nwanne ukwu anyị abịago na okwu akpụ n'ọnụ gaa n'ihu okwu akpụ n'ọnụ bụ omenala Igbo maka ọtụtụ ndị mmadụ na-ekwu na omenala anyị na-ala ala na ọ na-anwụ anwụ kedu mbọ unu abụ ndị eze echiri echi na-agba iji hụ na omenala anyị anwụ nke mbụ onye akpọrọ asị ka ọ ga-abụ ọkọ gba asị na ọbụ ikpechu gbara ya onwe ha akụkụ ụwa ị na-agba mbọ na-agbasi ike a ga-akpọ gị asị ọ bụ na ị nweghị onye iro ebe ọbụla
gbalịa gaa n'ihu gbalịa mepụta otu ihe afụrụ anya inwe onye iro ozugbo aha ọnya bụ ọnọdụ Igbo nọ n'akụkụ ụwa niile maka na onye Igbo ga-ewepụta esumafụrụ ịgba mbọ were gbata nke o mee ndị abụghị ndị Igbo ọ dịka ha na-atajiri ha anya dịka ndụ ndị Igbo ọ na-afụ ha ahụ ụfụ. Omenala Igbo anaghị anwụ n'ọbụ ọnụ ka ndị ọzọ na-akpọ Igbo asị ji were ọnụ na-adụ mkpaji. Omenala Igbo ọ nwụrụ n'ụdị gịnị ka ọ nwụrụ? Ọ bụ na onye Igbo amaghị nne ya asọpụrụ nne ya na nna ya, ọ bụ na o nweghị nne eji wee mara ndị Igbo. Gịnị bụ omenala njirimara ndị? Onye ọbụla fụrụ anyị taa, onye ọbụla fụrụ anyị na anyị si na be m apụọ ga-asị nwoke ahụ bụ onye Igbo, nwoke ahụ m fụrụ bụ onye Igbo, nwoke ahụ anyị gafere bụ onye Igbo. Gịnị bụ ihe ọ ga-ejikwa ihe dị etu a? Ejiji bụ ihe izizi eji ama onye Igbo. Nke ọzọ bụ o nwere nne eji wee mara Igbo. Igbo ha na-ekwu buru nnukwu ibu. O nwere ndị nọ Imo, Abịa, Enugu, Ebonyi, ụfọdụ Delta. Mana o nwere ihe ejizi wee mara mpakere akụkụ Igbo nke onye si site n'ọnụ mmiri okwu etu onye ahụ si ekwu okwu. O nwere ga-abụ ọbata ebe a kwuo okwu anyị asị onye abụ onye Ọnịcha Ugbo. O nwere ga-abụ okwu okwu anyị asị na onye abụ onye Imo. A na-asụ n'olu olu ka ejiri wee mara ndị ọkwa ndị na-achị ka ndị aha. Ejini ebe omenala si anwụzi ihe anyị ji agụ ahọ bụ ahịa na-anọ dị n'ala Igbo. Nya ka anyị ji agụ ahọ ruo kịta. O nwere omenala Igbo dị iche iche. O nwere ka a na-akpọ ala ubi. Ubi bụ ebe a na-akọ nri. Igbo na-akọpụta ihe ha na-eri. O nwere nke a na-akpọ ahịa ọkịka. Obodo dị iche iche nwere ka ha si eme. Oge ịkọ nri ruo, o nwere nke a na-eme ka ọba nri. Oge iwe owuwe ihe ubi ruo, etu aha ka ọ dị n'obodo niile dị n'ala Igbo. Ọ na-bụ omenala Igbo. Ọ dị mma, o nwere okwu nke metụtara onye ukwu m onye nta na m chọrọ ka m jụọ tupu nwanne m na-etinye ọnụ. Ngwarị. Omenala Igbo mma bụ na mbụ achọghị ịlụ nwaanyị. Ebe a na-eme ihe isi nwaanyị bụ n'ala Igbo. Mana ọ bụrụ na ị ga-ekweta na omenala ọ dị ka ndị Igbo agbanwe, a na-emezi isi nwaanyị na mba, ọ dị mma? Ọ dịghị mma, ọ bụghị etu aha ka ọ dị. Nke mbụ na mbụ bụ na ịbịa n'ala Igbo nkere nwa o tebeghị aka. Ha nwa jiri mmanya dị iche iche bịa, mana nke ha bụ mmanya nke etetere n'akwụ ka ada nwaanyị bụ were bata. Nya bụ mmanya nke ntụrụ atụ. Anyị ejighị mmanya oyibo atụ maka na mmanya oyibo enweghị uge. Aṅụmaṅụfọ o ruo n'uge ahụ achọ okenye nọ ebe ahụ were ekpere di na nwunye ekpere maka ịmụ ọmụmụ, ịga n'ihu, ogologo ndụ, yọọ Olisa bi n'igwe maka ịmụ nwoke, mụta nwaanyị, ịmana emuzuona andụka onye ha nwa nke ga-azụ nne zụọ nna ma azụcha ha. Ọ bụghị ụmụ ga-amụ ya ọkụ n'ụlọ. Ọnya omenala Igbo bụ etu aha ka ọ dị. Maka iwere mmanya oyibe, ọ dịghị ihe mere n'ahịa, aṅụcha were bọtụ tụpụ ya n'agada, ọ gbaa izu na-abụ na ịtọ katakata adaba, o ruo akpọpụghị etigbu onye. Maka na amaghị na ọtụtụ ihe ụfọdụ na-eme chee na mmụta, ọ bụghị mmụta dị ihe aha. O nwere njirimara eji wee mara obodo ọbụla. Ọ dị mma, dịka onye dịka nwanne m nwoke si wee jụọ, ndị Igbo ndị na-agba mbọ, ndị Igbo bụ ndị na-eme ihe siri ike. Ị na-anya efu na ụlọ ọrụ anyị a onye Igbo ruru, o gosiri na ndị Igbo bụ ndị na-agba mbọ. Biko o nwere onye chọrọ ka imetụta aka ka ụmụ Igbo wee marakwa. Biko achọrọ m ka ị kọwatara ụmụ Igbo onye Igbo ihe ị na-eme ihe eji mara gị. Nke mbụ dịka m si okwu n'isi mbido, m gara akwụkwọ nke a na-akpọ praịmarị nta akara, gaa nke a na-akpọ sekọndịrị skuul, gaa nke a na-akpọ mahadum. Ihe mmụta niile a bụ
mmadụ iji were nyere onwe ya aka nyere ndị ọmụ okirikiri ewepụ ya. Nne na nna mụrụ nwa ọbụla azụgo eri ka ọ bụrụ ịmụ ihe, ka ọ bụrụ onye ga-aba uru bara onwe bakwara ndị nọ okirikiri ebe ọ nọ site na mmụta dị iche iche. Ngụsị akwụkwọ ahụ pụọ hapụ obodo anyị bụ ụgbọ gaa Jos mụọ ahịa. Ọga m aha m gosiri m ahịa a na-akpọ Nwadugwu and Sons, ndị Osumenyi ka ha bụ. Igbo ụna na-egekwe ntị, O nweghị etu m ga-esi dee akụkọ ndụ m ga-akpọtụ hụ Lazarus na Zephaniah nwanne ya bụ ndị Osumenyi mere nsi n'aka ha were ghọọ bụrụ onye mbụ taa. Ịmani akụkọ aha nkọrọ ezughị oke maka na ọ bụ ọzụzụ aha ha nyere m n'ebe ịzụ ahịa dị, nyere m aka nzube sitetu aha ha si wee mụgosi mee. Ana m ekpere ndị a ekpere ndụ, na-ekpere ha ekpere ọganihu maka ha so wee mee ka m bụrụ mmadụ hụ nde wee zụgide ahịa aha banyezie n'ọtụtụ ahịa dị iche iche. O nwere mgbe m na-arụpụta chọkụ eji ede ihe na blackboard. O nwere mgbe m bidoro na-arụ ọtụtụ ihe dị iche iche tupu m banye iti egwu dị iche iche, tupu m banye ime ihe aga na-elele dịka ndị na-aktị fim. Ụwa ọtụtụ ihe ndị a bụ ihe kwụ ọtọ. Ụwa na-abụ na-aga, ọtụtụ ndị mmadụ asị ama nwoke aha, ama m mgbe ọ na-eti egwu. Ụfọdụ na-asị anyị nwee mgbe o nwere ụlọ ọrụ ebe a na-arụpụta ọtụtụ ihe dị iche iche. O nwere mgbe m na-arụpụta ntụ eji eme penti nke a na-akpọ kaju. Ọtụtụ ihe dị iche iche. Ọtụtụ ụmụaka sikwa n'okpuru m pụta, ndị nzụpụtara ha hiri nne. Igbo ọ na-alụgo ihe anyị na-egwu Ha hiri nne. onye na-anyụ na afụ na onye a na-ekwu nwere ihe ọ na-eme. Ịfụrụ ọtụtụ ihe ọ kpọrọ afa iji gosi na Igbo na-agba mbọ. Bụkwa ihe mere eji na-enye ya mgbe a na-eturu mmadụ ọnwa na-etiri ọha. Ịfụ na ọ bụrụ obere biko nna anyị ukwu ikwu na itiri egwu ị nwere ike ịkọwatara ụmụ Igbo ka anyị mara ihe gbasara ya bụ egwu. Nya mbụ egwu, o nwere oge a na-eme emume nke ndị ụka na-akpọ ije ịtụ mmama n'ụlọ ụka baza. Anya ga ndị ezitere ka ha tie egwu ebe ahụ. O ruo mgbe etizinye egwu mmadụ afọ ha nwee nnukwu mwute, wee sị ọ bụ nwa mgbe ekeji ama ha akpụ isi ka ọ bụ agụba aja adịghị nkọ na eji isi etie. Maka m nwere nnukwu nkwenye n'ime m na ihe ọbụla mmadụ chọrọ ime bụ ihe dị mma, o je mmụọ ya na ọ ga-amụta mgbere gaa mụọ bido na nke a na-akpọ ụbọ keyboard, si ebe ahụ bata na nke a na-akpọ ụbọ akwara jita. Ntu aka si wee werekwa ihe ndị a nyebige n'aka nwunye m, nyebige n'aka ụmụ niile taa. Iwere ihe ọbụla eji eti egwu, ụmụ agwara ngwa eji eti egwu debe, ha niile ga-akụ ya gụọ ịchọ ha ga-agụ ya n'ọnụ bekee, gụọ ya n'olu Igbo, si ebe ahụ na-agbasa ozi dị iche iche. Ofu ihe na-agwa ụmụaka kịta maka kemgbe ewepụtara ekwentị, uche ha niile na-anọzi na ya bụ ekwentị. Mana ọtụtụ sikwa n'ekwentị a ha na-eji n'aka eme etu a, si ebe ahụ na-akpa ego dị iche iche, si ebe ahụ na-eme ihe bara uru. Ọ bụghị isi na ya na-akwụ asịrị ma ọ bụ nne na nna na-akpọzi nwa ha oku ịkwa ya ọsịghị ihe si dadị. Ọ dị mma ihe gbasara nke egwu a ka anyị kwute obere ka egwu a maka mgbe ụwa ka nọ n'isi onye pụtasị a chọrọ ịkụ egwu nne na nna ya na-ahụ na onye nzuzu otu a ka ọ dị na mbụ, mana ka ị na-agbagote kedu ọ bụ onye nke kụziri gị ọrụ mekwere iji nwee uchu na iti egwu? Nke izigbo na m nwere mmasị na mmụ egwu, ana m akwụsị ewere m ofu ọkpa na-akụ n'ala. Nke mere na oteka o nwere ofu onye kụrụ egwu mgbe ahụ a na-akpọ Esponata, ọ dị ka onye Azịa na Anambra steeti mana ọ nwụọla. Ọbịa mgbe anyị nọ na kọleji
bịa tiche egwu ọ dị ka m fere so nwee nnukwu mmasị ọtụtụ mgbe ihe dị iche na-abịa n'obi egwu mana maka ihe na ndị nna anyị ha na-afụ na-eti egwu enwere obodo echi o nwere ụbọ nke na-adị n'ihe dị ka ọkụ ebe egwu bidoro egwu ụbọ egwu dị kemgbe ụwa ifuru egwu ma onye obi adịghị mma ma onye obi dị mma ịkụba egwu ọ na-emetụ ya esi n'egwu agbasa ozi dị iche iche esi n'egwu atụ mmadụ ọrụ osi n'ihe ọ na-eme pụọ esi n'egwu akpagharị mmadụ ugwu o mee karịa ka ọ na-emebu mbụ osi n'ịgbapụrụ obodo mmiri nye obodo ọkụ esi n'egwu agbasa ọtụtụ ozi dị iche iche. Ekene m gị mana asụ na nwanne nwoke na mbodo fọsụ mmadụ na-agbọ ihe ewu na-eri mana nwoke na ọwa egwu mana onye eze na-agba onye egwu na-eri. Biko iji nye aka n'ihe anyị na-ekwu o gosi otu nsi fụ ihe na-asụ asụsụ Igbo na-asụ nye asụsụ Igbo a n'ihu sikwa otu a were akụziri ndị ọzọ ka ha sụ Igbo sụ ihe n'ime iji wee zaa gị na nkenke ụmụ niile onwe nke bụ pharmacist nwe nke bụ onye na-azụ ahịa onye nke ọzọ na-emekwa ihe njem onweghị nwa nga akpọ n'ekwentị sụọrọ mbekee nke a bụ ihe onye ọbụla mana ha ncha gụrụ akwụkwọ nke a bụ nke izizi nke abụọ bụ na ọnọdụ dị etu ahụ si n'aka anyịnwa bụ nne na nna ka o were dịka ịfụ onye Yoruba ya na nwanne ya chọọ ịkpa nkata ka onye ọzọ ji anụghị ihe ha na-asụ ha asụboluba ha ịfụ onye ugwu ha chọọ ịkpa nkata ka onye ọzọ anụghị ha asụ ha asụboluba ha mana onye Igbo na-eme ka e were sụọ asị na asụsụ Igbo ezughị oke nge na ibe ole na ole onweghị ihe zuru oke n'ụwa na-ewepụ sọsọ Chineke gwa m ihe ji enwe ha afa n'olu Igbo ha ncha nwere afa ụfọdụ bụ ka e were sị ya ka e si je ajụ nwatakịrị afa gị bụ nge ọsị my mama say I be Igbo mama gị ọ na-ese ụmụaka na ụmụ nwaanyị na-anọkarị nwoke na-agbapụ achụ ihe a ga-eri ọ na-adịziri ụmụ nwaanyị a ka e wee sị na nwa ya na-asụ oyibe o nwere ihe m ga-agwa unu kịta ofu nwoke ka landlord ya bụ onye nwe ụlọ obi na ya bịara were kpasu iwe o wee sị ya nwoke na-asụrụ oyibe oyibe ga-eju gị afọ ka nwa nwoke ka ọ bata nwa nwoke niile abata nwa nọ praịmarị 2 o wee kpọọ ya sị ya Izuchukwu bịa na papa Kenneth sụrụ m oyibe bịa sụọrọ ya oyibe Izuchukwu abịazie gerezie oyibe kịta o jekwuru nwoke na-ele anya etu ya ọ sị ya Ada is a boy Obi is a girl Mr. Eze is a man nwoke na-ele ọ sị ya this is bloom nwoke is jumping A is for apple nwoke dị ọla sụrụ oyibe kwụzie na-ele papa ya na-akwụ aka si ya n'ọta ka ịfụrụ oyibe na-efuru oyibe ịsụzighị ndị Igbo onye nụrụ obi ya siri ike akpọta akpịrị ajịghata azụ maka onye oyibo nke ọ sịrị na m ebe a ọ chọrọ ịgbaka m isi anyị gaga kwacha akpịrị nụrụkwa mmiri ọ bụ na nchịgata azụ anyị agbafe ọzọ onye nụrụ na-emetụkwara igwe onyonyo ndị Igbo na-agụ aja egwu ndị Igbo na-akụ ajọ nkwa mmanya ndị Igbo na-ata aja ụtọ ekike ndị Igbo ma na ọ bụ sọ mma oriri ndị Igbo ma na ọ na-atọ ụtọ omenala Igbo na-atọwa m ntị Olise gọziela n'ụmụ Igbo maka na ejebe banabanụ Igbo bụ Igbo ndị Chukwu fụrụ n'anya Igbo bụ Igbo na anyị Igbo ofu ịma na emere ndụ na-emekwa na na maka na ejebe banabanụ selem ka anyị na-akwado n'omenala Igbo selem
ka anyị na-akwado omenala Igbo n'Igbo amaka. Iwe na-agachi na-eje mba obodo ọbụla ị gara ndị Igbo dị oke mkpa a sị na achọrọ ego ma ndị ugwu jiri Abuja rapụ dịka ịla ọ dị mma ndị Igbo anyị echigataghị azụ ịma mgbe anyị pụrụ anyị ka chigidere ọchị chigide ọchị chịbatakwa n'ime mmemme anyị na-eme onye anyị nọ n'obi ya siri ike ịhụ ịjụ ofu ajụjụ ya were ọsịsa ise wee mee gịnị wee chere gị n'ụzọ ọ dị mma anyị echigataghị azụ ọ bụ na ugbu a ka na-agbanye igwe onyonyo gị anyị ka nọkwa na ajụjụ ndị eze na ndị ọnụ na-eru n'okwu na ndị Igbo ji eme ọnụ anyị ka nọkwa anyị na ọnwa na-etiri ọha nke izizi na Nnewi anyị ka nọkwa na-agbakọ ajụjụ ọnụ ya na-akọrọ anyị na-eme ihe maka ọnụ shiri ya ike ugbu a ịkpara anyị ọchị amaghị na ichi na iti egwu baịdị n'ịkpa ọchị bụrụkwa onye eze Oyibo na-akpọ kọmedi bụrụkwa onye eze bụrụkwa kọmedi bụrụkwa musician ihe ndị a niile awụ Chineke na onye na-eme ihe ọzọ anyị chọrọ ka anyị jụọ ugbu a bụ ihe gbasakwara ndị Igbo ihe gbasara ọ jụrụ maka asụsụ anyị gịsị na o shi nne na nna n'aka ya ndị nne na nna ha ebido ugbu a ihe gwara nwatakịrị ka ọ ga na-eme ọ dị mma ọzọ gbasakwara enwe mgbe ikwutu bụrụ na ndị mmadụ na-atajiri ndị Igbo anya maka ọtụtụ n'ime ya na-ekwukwe na ndị Igbo hụrụ ego n'anya nke efe na-adịghị karịa onwe ha onye eze tinye ya ọnụ ịma nke bụ eziokwu ọsọ ya bụrụ n'ala bekee ebe eche a sị na ekara wee nwee akọ na uche mara ihe mgbede nke ndị oyibo na-akpọ wisdom bụ na Israel ka ha nọ mana o nwere otu nwoke na akwụkwọ nsọ a na-akpọ David akọrọ akụkọ banyere ehinne e nwere ọtụtụ ndị ji etu aha onye ọbụla na-agba mbọ o nwere ofu nwanne anyị nwoke n'otu akwụkwọ nsọ ahụ akpọrọ Josef mbọ ka ọ na-agba ụmụnne ya ndị tọrọ enyi na ndị ọtọrọ gwa ya sị onye ọbụla na-agba mbọ ọsọ ya bụrụ ụmụ nke mụrụ ofuke n'ime ha nwere ike ha bụ nke bụ ụzọ ofuke na-agba mbọ na-agbasi ike ihe ya ndị ọzọ edekwa bụ ọ ka e were si ya ntu aha ka Igbo dị n'akụkụ ụwa niile Igbo ọ na-afụ ego n'anya Igbo ọ na-afụ ego n'anya ọ na-abụ onye Awụsa kpata nke ọ gasa n'etiti iro ọ na-abụ onye Yoruba kpata nke ọ gasa n'etiti iro ike ịma ndị furu ego n'anya mana achọkwaghị m isi ka ha ghara ịfụ ego n'anya ego ana m ayọ gị ịmara ndị fụ gị n'anya jekwu ndị agha ndị fụ n'agha ihe ejekwu ndị kpọrọ ya asị ihe ejekwu ha ndị na-amagbu ego anyị na-amagbu ego anyị ndị Igbo na-emapụtara ego anyị nụ ego ndị fụrụ gị n'anya ka ihe ejekwu adọrọ nke aka na ntị ego na-agbanwe ego echi ịfụ na ndị niile na-arịọ ayịyọ ewere akpa ji na-ebi ego na-eje n'ụlọ akụ ndị Igbo mmadụ n'ole ka ị na-afụ na-ebi ya eje mbọ ka ndị Igbo na-agbata mbọ ka ha na-agba Igbo ama na ebe ọ bụla ị na-enwe aṅụrị maka na onye anyị na-abịa na-eme anyị aṅụrị nke a kazigoro ihe ndị ọzọ na-eme mbụ asụ na ọ ga-adịrị gị mma biko dịka ihe niile ị na-eme anyị na-ere anya mfụ na dịka afọ ịkpọrọ edegeta anyị fụna na ịnọcha iru ego 17 otu esi ekwu okwu gị gosi na o nwere ụmụ ihe ị na-eme bụ ihe na-enyere ya aka iji wee dị ndụ maka na a sị na onye na-agba bọọlụ onye na-arụ ọrụ arụkọtakwa gba bọọlụ wee nweta onwe ya kedu ihe na-eme gị iji wee dị gara gara otu ihe ọbụla mmadụ na-emefe ofe dị njọ ọsọ ya bụrụ ihe ọma ka ị na-eme imefu ihe ọma aha ofe ọ dị njọ ihe ọbụla na-adị mma na oke na-abụ nke mbụ anya mana mmanya na-aba n'anya ọ bụ ọsọ n'anya ka ọ na-aba n'isi mgbe mmadụ nwụchara nkwụ were bọtụlụ tii na mkpa abụ were na-alazi be o gosiri na mmanya ahụ ọ ṅụrụ abana ya n'isi na onweghị ihe pụrụ apụ ihe ọsọ ya bụrụ ya bụ ihe ị na-eme ntu isiri wee bie ndụ gị ga-eso were nye aka o nwere ofu ese m na ọ bụ na isi m na-acha ọcha ije n'akwụkwọ nsọ Proverb ada 16:30 16:31
ọ sị na awọ bụ okpueze a na-enye ndị ezi omume. Nye kpatara na o nwere oge a na-asị m tee dai etena dai mgbe m fụrụ na ihe a dị na akwụkwọ nsọ na awọ bụ okpueze anọ ndị ezi omume ka a na-enye. Mbịakwue nwatakịrị asị m na onwe onye nke ha fụrụ nke ya na-acha anyanwụ nke ahụ soro awọ ahụ onye ahụ aza nke ahụ nke bụ isi nke ka ndị aza. Nri anyị na-eri n'ebe nsi wepụta anyị na-elu ụtara ede na-elu ụtara akpụ na-eri adụ na-eri ụkwa na-eri abacha ụmụ ihe niile a iribe ị ga-anọ 120 ị ga-anọ 120 years ka were ọkpa na-eje ahịa obodo unu. O nwere ndị na-eri ụkwa, nwee ndị na-eri ụgba, nwee ndị na-eri ụtara ede, nwee ndị na-eri akpụ, ofe onugbu, ofe ọha, ofe nsara. Ị na-eri ihe ndị a, ihe a na-erizi kịta nke ahụ na-akpụ indomi, supageti, ụmụ ihe niile eji amaghị ihe ebukọrọ eruzie n'ụlọ ọgwụ ịfụ na ọya a na-aya nwere nke ejizi ihe lele mmadụ ahụ asị na amafụghị ihe onye ahụ na-aya n'afụghị ịma. Nna m nwa nna mụrụ m direct nya bụ onye Igbo izizi gara Ejọ Bomandi Maburu Patani okirikiri aha bụrụ onye isi ndị Igbo n'ebe aha. Ngwa ya ahụ ole ọ dị were nwụọ ofu mkpụrụ eze adapụ ya n'ọnụ. Ọ naghị ojihi nke anyị na-akpọ brush osisi agbọsị ifu eze my father. Ọdịdị ahụ anyị agwụkọsịrị agba ya na mkpọ ahụ ete. Ịma na ihe ndị a nwere ndị ọ dị mma n'ahụ ha ọ bụghị onye Igbo. Ncha ụpụrụtụ ka m ji agụ ahụ, ncha ndị Igbo siri ka m ji agụ ahụ. Ndị bụ efe ihe afọ ofu mkpụrụ ọkọ n'ahụ m. Nke izizi iribiga ihe oke nsogbu. Ụtara ede aha iche na ọ bụ ụmụ ogbenye na-eri. Tupu ndị ụtara ede juru m afọ taa ị mara na 2000 apụọ na nnaba. Ndị nnukwu ihe anyị na-aha asọ ndị ogbenye na-eri ha nọ ogologo ndụ. Ndị bụzi ndị nnukwu mmadụ iruo n'ụlọ ọgwụ ndị nnukwu mmadụ niile ijuziri na ọya ndị ama afịa na ndị eji ama ha afịa ka anyị rie ihe a kọpụtara n'ala be anyị na anya na ahụ anyị gbara ka anyị hapụrụ ndị nke ha. Gba nke ọ bụ ihe na-eme gị obi aṅụrị ka akụ. Nke mbụ bụ na ebe ọ sọrọ m jee onye ọbụla nwanne ma nke a ọkụkọ na-alakpu ụra ịma ọka na-alakpu ụra ọ bụ n'olu bekee ekwuo na 6 o'clock ọkụkọ na-alakpu ụra anọ mbe m ebe ọsọ mụ nọ ya abalị amaghị ihe. Onye ọbụla na-ejeta ije abalị ntụ ọsọrọ ego onye ahụ nyaha ọ bụghị ezigbo mmadụ. Onye ọbụla na-eje ije abalị nwere ihe ọ na-ejete na chi ji ọkụkọ na-alakpu ụra ala be gị iruo nwunye gị esie nri na ọkụkọ na-alakpu ụra irie. Kịta a na-ewepụtazie na-agba ndị mmadụ okenye ọ na-akụ 6 nke oge mgbede elekere 6 rie nri lakpu ụra. Onye jebere ije abalị wee bata na nwanụ nkechi ofufo orie nri agbari ha agbari ụtụtụ echikwa o buru ya pụọ maọbụ ọgwụgide nkwụ ndị bịa alakpusi ụra chifuo ọmakwa ụzọ ji enwetọpụ nke ọ ṅụrụ ụnyaahụ ha na-akpọkarị ova. Ihe niile na-egbu mmadụ, ihe na-emerụ mmadụ ahụ. Ịbata nwunye gị ama enwe ọṅụ gị na-abịa enweme nsogbu. Ịbata na gbuo gị na nwunye gị ga-anọ gị na-anọdụ na akpa ezigbo ọkata ọbara. Okwu a butere ugbu a ịlụrụ nwaanyị ole ụmụ ole ka Chukwu ji jaa gị? Otu nwunye ka m lụrụ mụta ụmụ na-atọ nwoke na-abụ n'otu nwaanyị. Ụmụaka na-atọ a ndị agbata obi mma ha bụ ụmụaka eji ama atụ. Sọsọ nke nnukwu lugokwara nwaanyị nwụkwa ụmụ na-atọ. Gee ntị n'okwu a ga-ekwu kịta. Ihe a bụ asụsụ Igbo sọchimụma ihe m ga-abụ maka na ọ dị n'ihu ụka. Asị gị so ya n'oyibo ka gị si ya asụ ya sọchimụma ihe m ga-abụ maka na ọ dị n'ihu ụka. Ihe a bụ ofu mkpụrụ okwu and na afọ a na-aba nwatakịrị ọbụla bụ ihe mere mgbe a mụrụ ya ka eji aba ya afa. Diọkpara mbụ sọchimụma
nke nwoke nke ọzọ bụ ihe m ga-abụ ofu nwaanyị mụtara bụ ọdịnihu ụka sochi m ụmụ ihe m ga-abụ maka na ọdịnihu ụka mgbu bie mkpirisi na-atọ bee ụmụnna atọ enweghị m ihe ọzọ m ji akpọ nke ịnọ ya bata na mamụgọ ọzọ ọ dị mma mana tupu anyị aga obere ezumike anyị pụtacha anyị achịkọta ya gịnị mere gị nwa onye eze elu mmasị na ndị bụ ndị eze na-alụkarị ụmụ nwaanyị karịa atọ ọ bụ eziokwu ọdịnala omenala ọ bụghị omenala eji egosi ọgaranya mana ka chi bịara na-efowata ọ bụghị na nchọ ịlụ ịnọ na ise iwu ejighị m kama na ọ bụ mmasị etu nwa siri wee chee n'obi m maka na o nwere ihe nchọpụtara mgbe a na-etosi okorobịa ị ga-achọpụta ọ bụ na gị na nwaanyị emere enyi gị na nwaanyị eme enyi o doghị anya na ha na-abụ abụghị ofu ejizi nke isi ya werezi n'onwe gị gụwazie were ọkara n'otu enweghị na-amụ ọkpọ ha ebido na-eke ka esi enye gị nri eke onye a ji ekete ahịa na-abụ onye eketa ahịa na-abụ nke a bụ igotezie ji iwu bụ na o nwere ihe ị ga-eme na-emegbu otu mkpụrụ obi gị je na-anwa gị ikpe ọ naghị ara ahụ ịnụ na nna anyị anwụọla mana ọtụtụ ndị lụrụ otu nwaanyị na-ahụta aka ọ dị mma anyị ga-akwata biko obere oge ugbo anyị ga-emechi ka anyị ga-akwata akpịrị ka nwa ihe ata anyị n'ọnụ onye anyị nọ n'obi ya siri ike anyị na-echigata azụ agbanyekwana igwe ndị Igbo na-agụ aja egwu ndị Igbo na-akụ ajọ nkwa mmanya ndị Igbo na-ata aja ụtọ ekike ndị Igbo mana ọ bụ sọ mma oriri ndị Igbo mana ọ na-atọ ụtọ omenala Igbo na-atọwapụ ntị Olisa gọziere n'ụmụ Igbo maka na ejebe banabanụ Igbo bụ Igbo ndị Chukwu fụrụ n'anya Igbo bụ Igbo na anyị Igbo ofu ịma na emere ndụ na-emekwa na maka na ejebe banabanụ selem ka anyị na-akwado n'omenala Igbo selem ka anyị na-akwado n'omenala Igbo n'Igbo Sakuru iwe na gashi na-eje mba obodo ọbụla ị gara ndị Igbo dị oke mkpa atị na jọla ego ma ndị ugwu jiri Abuja rapụ dịka ịla ọ dị mma anyị chigataghị azụ anyị egbughị oge na anyị ka nọkwa na ajụjụ ndị eze na ndị ọnụ na-eru n'okwu n'ala Igbo anyị ka nọkwa anyị na ọnwa na-etiri ọha anyị ka nọkwa na-emeta okwu ọnụ na ihe gbasara ajụjụ anyị na ha ajụrụ ya nwoke onye anyị nọ n'obi ya siri ike maka otu o si elu ya gwumgwum ga-agwa gị na ọnwa afọ Igbo nwanne ọ dị ka o nwere nwa ajụjụ ị chọrọ ịjụ ya tupu anyị maka oge abụghị nwanne onye eze nchịkọta ihe niile anyị kwuru okwu niile ma nke ị gwara ndị Igbo ma nke ị gwara mụnwa ma nwụkwara ndị ị gwara anyị nwa n'ebe a maka mụnwa dịka mụnwa chọrọ ịnụ nwaanyị nọ ma ọ bụ ise na anyị imego ka nchịkọtakwa azụ n'ofu anyị jikwu na mbụ wee na-asị biko n'otu nkeji anyị chọrọ ka ị gwa inye ụmụ Igbo ndụmọdụ ndị nọ ebe a ndị nọ n'akụkụ ụwa niile ndị na-azụ ahịa na Ọnịcha ndị na-azụ na Aba ndị na-azụ na China ndị na-azụ na Israel obodo niile ka enye ha ndụmọdụ gwa ha ka ha ga-esi wee bi ndụ ezigbo ndị Igbo na maka na asị na ha na-achụ anyị ọgwụgwara na-achụ ya na-achụ ya ka onye ọ na-amaka ọ ga-esi wee nọ nke mbụ bụ na onye a na-achụ amachụ onwe mana iwu ka ọ bụ na anyị ga na-agbapụ agbapụ wee ga na-akpata ihe anyị ga-eri mana ihe na-agwa nwafọ Igbo ọbụla bụ akụrụ ụlọ abụ sọsọ n'ọnụ n'afọ ka anyị na-aza ya ịmara ihe ahụ ị kpatara were laruo be nna gị jee dozie obodo unu ọsọ chụba gị gbala na be nna gị gbalaruo na be nna gị itinye azụ n'aja were chere onye na-achụ gị a na-achụ gị na mba ọsọ gị ga-eji kee ka ọ ga-adị na-eru ụlọ elu ruo ụlọ ala goo ụgbọala goo ụgbọ mmiri goo ụgbọelu iruo na be nna gị o wee bụrụ uru na-anọ nna gị rụrụ ka unu ji okorobịa na-anọ were kee otu rum o ruo emume ọbụla a na-eme ịkpọrọ ndebe gị lọta isi na ụlọ a na ha nọ karịa mkpụrụ abalị n'ụlọ apụọ ihere megbuo gị larụ ụlọ rụọ ụlọ zụpụta ụmụaka n'obodo mgbe ndị ga-ewere ihe ahụ ị mụtara nyebige n'aka ha aha ole ka ọ fọrọ anyị mmadụ dị ka nkịta adịgo m 17
mara ebe na-elejekwa anya bụ 15 122 years ahapụ m ebe a naanị ihe na-agwa ụnụ bụ na ohu mmadụ anaghị agba ohu ahụ ebuna n'obi na etu akọ ya dị etu akọ ya dị ihe kwata ihe baa gị aka were emepụta ihe afụrụ anya mee ka ọ bara nwanne gị uru nwanne ga-emekwa ọbara onye nke ọzọ uru ihe si etu a were na-abawanye jide kwụba aka gị ọtọ jide eziokwu ị ga-ala ije aha ọ dị mma ebe a ka a ga-eweta mmemme a n'isi njedebe ị ga na-asị mba na anyị kwurukwuo gawa mana oge awụghasị nwanne mmadụ a ga-ewetakwanụ mmemme a na ụbọchị ọzọ echefukwala na mmemme a ohere dịrị gị ịkwado mmemme a ndị Igbo na-akwado n'ihewu nke anyị na-akwado n'ihewu nke anyị ndị ọzọ na-enwe nkwado ndị Igbo biko ma ndị nọ n'ụlọ ma ndị nọ na mba na-akwado ihe kwanụ nke anyị ọ bụ obere ihe ka anyị ga-ana gị bịa tinye ahịa n'azụ na mmemme a gị bịa kwado anyị sị na achọrọ m ka m mee gịnị ka m na spọnsọ unu he ụbọchị ruo taa unu emere anyị ya obi adị anyị mma maka na ọkụkọ hapụkwana ụkwọkọ ịhụrụ na egbe egbuo ọ dị mma aha m ka bụ maazị Chukwu na-enye Ọbasi mụ na nwanne m ka Igbo bụ Igbo dugburu nwoke mbụ nwaanyị ekekere ụnụ ifeọma oge dotere anyị ifeọma akwụkwọ onye anyị ike otu a sị na ọ ga-abara nwoke bara nwaanyị mma bara nwaanyị biko dịka nwanne nwoke si wee kwuo unu n'anya ife na ndị Igbo anyị bụ ihe a na-eme unu nekwa anya na afụ na ọ bụrụ na unu asị na nke anyị na-eme gaba ọba nke ndị ugwu ya gaba ka ọ bụ nke ndị ofe mmanụ unu nyere na anyị aka ka ọ ga-abụ izu ụka ọbụla na-afọ anyị na ebe anyị na-agwa okwu agba na-agwa unu na-ewetara unu ndị bụ ndị isi ndị eji mara Igbo obodo dị iche iche ka anyị ga-abịa nwanne kwadobe anyị ga-eji obodo dị iche iche na-ewepụta omenala eji mara obodo ị na-echi ọzọ ị na-agba akwụkwọ ị na-ekupụta nwa ị na-eme mmemme imepe ụlọ ihe ọbụla ị na-eme mee ka anyị mara a ga-egosi ụwa niile ka ụwa pịa na mmemme anyị a na-akpọ ndị eze na ndị ọrụ na-eru n'okwu n'obodo n'ụlọ ọrụ Mama Africa Igbo dị na TSTV Africa mgbe ọbụla unu chọtara anyị ọ ga-adịrị unu mma afa m ka bụkwa Maazị Boniface Uchenna Umeakụnne nwatali awọ nke mbụ na Ezinifite Agụata a sị na ọ ga-adịrị onye ọbụla mma ọ dị mma ngwa tupu anyị eme onye eze anyị ka ga-erikwe maka ogbe tọ na mbọ ndị Chineke agafesi ya ogbe tọ na mbọ ogbe atọ na mbọ ọnwa ọ darị awụ ọ ya dịrị gị mma ọ dị mma ka ndị Igbo na-agụ aja egwu ndị Igbo na-akụ ajọ nkwa mmanya ndị Igbo na-atọ aja ụtọ ekike ndị Igbo ma na ọ bụ sọ mma oriri ndị Igbo ma na ọ na-atọ ụtọ omenala Igbo na-atọwa m ntị Olise gọziele n'ụmụ Igbo maka na ejebe banabanụ Igbo bụ Igbo ndị Chukwu fụrụ n'anya Igbo bụ Igbo na anyị Igbo ịma na emere elu na-emekwa na na maka na ejebe banabanụ selem ka anyị na-akwado n'omenala Igbo selem ka anyị na-akwado n'omenala Igbo n'Igbo obodo bụ na ị gara ndị Igbo dị oke mkpa a sị na achọrọ ego ma ndị ugwu jiri Abuja rapụ na ị ga-eleba ndị ugwu na-asị mba ejiri m owele ndị ugwu na-ebe nke eze ego ji mana egbe egedege ka ndị a na-ege nga na obodo oyibo ndị ọcha na-adị m na-efe jiri uwe ngwu na isi ego ha na-efe nke eze kpacha mmiri ede mbili na anyị na-ele ife nwe aṅụrị n'ụtụtụ ọbụ na agabakwa na ọbụlisi anyị ji bili na mgbede abalị agaba mmiri a na-ejigo ma ọkụ mmiri na-ejila nwa na-egote asụsụ Igbo dị anyị ị ga-akpili abatala